Mathias nwanne m hapụ ihe ndị a nwoke mmadụ na-emere ndị be ha ị na-ekwugodi m si gwọrọ gị onye ọrịa kpuru isi si gwọrọ gị onye ngwụrụ na aha gị ije Mathias jee gwọọ nke ha n'onwe gị Mathias ndị agha kpuru isi jee gwọọ ya n'onwe gị ịgwọ ya wa n'afa inweghị ụlọ ụka jee gwọọ ndị nke ha Mathias nwanne m yes onwe ndị nke ọbụla Ebuka agwụgwụ ndị nke ha jee gwọọ ndị nke anwa ka anyị zụsie ike ndị be anyị si na o nwere ebe ya bụ mmadụ beruo akwa ọ dịka onye agbụrụ nwunye ya na-esi m na-abịa ga-egotikwa tikwa afụ ọnụ. So I'm happy to be here and I promise to be supporting this place. For coming here for the first time today, I'll bring 25 million naira. Let me know how much is there. Then the rest of the one that you give me account number, I will support today. I will pay the remaining one today. Just watch this video very well. Ị ga-afụ ka Ebuka Obi gara visit ye Catholic Church dị na Befa na Owerri nye ha 25 million ka ha wee na-akwado ihe gbasara ụlọ ụka anwa wee dashia all the fada ndị rụchagala ọlụ na-ezuzu ike ebe ahụ ego. Gee ntị, ọ naghị eme ihe a na ọ maghị ihe ọ na-eme. O meghe n'Enugu, o meghe na Anambra, o meghe n'ebe ọzọ, o merie n'obodie. Ọ chọrọ ka a na-enwe mmụọ development n'obodie. Ọ na-ewute m ịnọrọ n'akụkụ ya ma mmanụ ọmụ ihe ọ na-eme. Sometimes ife na-achọ ọbụ ọdịmma Igbo ọ bụdị ihe ebe o si wee bịa. Ọsọkwa ya bụ na onye ara na-emezi ana Igbo mma na-akụrụ ya aka. Ọsọkwa ya na-abụrụ na ikwikwii na-emezi ana Igbo mma na-akụrụ ya aka. Mathias nwanne m hapụ ihe ndị a nwoke mmadụ na-emere ndị be ha ị na-ekwugodi m si gwọrọ gị onye ọrịa kpuru isi si gwọrọ gị onye ngwụrụ na aha gị ije Mathias jee gwọọ nke ha n'onwe gị Mathias ndị agha kpuru isi jee gwọọ ya n'onwe gị ịgwọ ya wa n'afa inweghị ụlọ ụka jee gwọọ ndị nke ha Mathias nwanne m yes onwe ndị nke ọbụla Ebuka agwụgwụ ndị nke ha jee gwọọ ndị nke anwa ka anyị zụsie ike ndị be anyị si na o nwere ebe ya bụ mmadụ beruo akwa ọ dịka onye agbụrụ nwunye ya ibe na ihe ebe na-esi m na-abịa ga-egotikwa tikwa afụ ọnụ ka asịkwa na-eme. Gee ntị, o nwere one thing na-afụ ana m afụ development ka m na-afụ achọghị m ebe o si wee bịa nchọghị m ewetara nri na Ebuka Obi na ka o si were ego na-eke ndị ụlọ ụka be ha ndị be ha ka ha na-eme ọfụma mana jee n'ụzọ ụwa na bụ ụnụ Mathias ndị be ụnụ na-anwụ anwụ na ha afụghị ụzọ mmiri eburu na ha Fulani egbuo na ha nwebeghị nke inyere ha nwa ị ka na-akagodi Ebuka Obi ọnụ. Mathias Ezeaku Mathias gee ntị, o nwere ebe na mmadụ belu akwa nwunye nwụrụ anwụ ọ dịka onye agbụzili onye anwa. Ndị be anyị ji wee sị na gbarawara fele oke ọ bụlụzie ara. Everybody are doing well in his own department. Mana ọ bụzi ife mwute na mmadụ ga-ahapụzi his own boundary na-akụzi mgbalịgba n'iro o wee bụrụ ara. I love you so much as a brother. You are doing great in your own department. The same thing with me in my own department. Ebuka Obi are doing great in his own department. Ekpele anyị bụ gịnị? Onye ọbụla ọkụ nke ya nyụkwana nke onye na-agazilie ka ana Igbo na-ama mma. Ịlụrụ hospital fọm ego ị na-enweta n'aka ndị mmadụ maka onwe onye amụsịalụ afọ ebulu udu ego ọ fọrọ m ndị mmadụ anata onye enye onye adọbite nke onye enye onye. That's how life moves. From the low hospital a na-aga free ọ plus ka ọ bụ ife ọma. Ebuka Obi na-eme ife ụka chi na-ebu n'elu side nke ekwa olota ana Igbo na-eme nke ọ na-eme. My people, ka anyị hapụzie na epinye ọkụ nke abịala abịa onye ọba alụma nke ya because na currently now ọ bụrụ na nọ ndị ofe mmanụ na ka anyị na-agba mgbe dịka Oyedekpo Adịboye ọ ga-adịgodo iche jegodo ka efe ihe ọrụ mbụ TB Joshua before ọnwụọ ọrụ ya na Befa. In fact moto buru gị na-agba before ịgacha ha bega before ịgachachachachacha ụnụụka TB Joshua ị ga-afụ ya ama na ịgbafere ụnụụka ka ọ bụ efuzie nke Mountain of Fire ifugode acres of land ndị a na-azụ na Befa. So ofuka eru nke ọkpọ ala eru
ka anyị welu nke a wee tie aka n'obu. Ọ na-ewute m isigo from ime challenge ịgwọ ndị ọya next time bụ ịgati ikpe afụ ọnụ. Ife ndị a niile ife ndị a anyị need bụ anyị need ife ndị a currently na-abụ gịnị ife ọbụla ga-eweta ọdịmma Igbo bụ ebe Eze Ikuku. Yes, ọsọ ya bụgo nnọọ onye ara na-emezi ana Igbo akwụ m ya n'azụ. Ọsọ ya bụgo nnọọ ikwikwii na-emezi ana Igbo karigo bi nnọọ mmepebe anyị ọ dị m arụ mma. Onye mmalụ nke ọ na-eme ya wetaba n'ala Igbo ka ọ ghara ịbụ ofuke nwanne ga-elu anyị elu anyị abanye na iske enye wee donu Mathias nwanne m ị nọzikwa because na ị na-azọ na ka ị gaa House of Rep and otu isi aga na Abuja for ndị ụzọ ụwa anyị o nwere sọ nkarata ị ga-ewesi n'ime gị ka mpempe ugwu wee dele gị because lotakwalio onwe ha ejere ebe anwa na-anaghị enwe kọma. Okay, mara yes o nwere ike n'ihi na-eche na ndị mbụ eme ha ọfụma until ije your own now mpiti ekwe because na ego ahụ ị na-eche na ọ dị ebe anwa na person go sign am before you go pick am. And government work bụ gịnị gradually and process. Ọ bụrụ ego anọ ị na-eme your own will. Ọ ga-abụ according to the party will and according to how ndị constituency unu si alụ ọlụ. And by then na afọ ọjọọ ga-abata n'ime ya. So lụtakwalio na otu isi azọ ebe ị ga-aba ị kwesịrị ịnọgodo jụụ kpakọọ onwe gị ọnụ ka ọ ghara ịbụ olu echi atọ gị pure water. Because na mgbe ọ na-eti mgbuchi ogbu agụ bad condition ọ maha na tata na ihe eme ọfụma. Yes, kịta na akwụkwọ ya ọzọ na nwere ekwuzi kịta na maka gịnị ọ bago ebe ahụ afụrat na ife afọ ọ na-eche mgbe anwa abụghị ife ọ na-afụ. Mgbe Desmond Elliot na-amacha na ebe ahụ na ya gbapụo mmiri asị ejiri ọya ọsị mba before you know it ọmakpuo nke ya kọọ 8 years ka ife ọrụ wuru gota ka ọ rụrụ mpempe briji ndị agbụrụ na-akwụ na ya ga-erughị ofu ama aka. Otu ha ka o si adị fadịrị nne 21 week amakpuo na nke ya fụ na ọ bụrụ ife afọ ireche ka ị ga-afụ. Ndị gboo tụrụ inu wee sị na nwa mbụ ejeghị ije nke ịbụ anaghị agba ọsọ. My brother Mathias, ife abụta ya na ihe eju na wee kpakọọ onwe gị ọnụ because na ebe afọ ị na-achọ ka ị baa bụ ebe egwu dị, ebe afọ ka ịmụ mmadụ amụ dị, ebe afọ ka ite mmadụ ule dị. Fakọta nke ị na-eme kịta na ị na-eme your own will because not your own money ka ị na-spend. Mana ịba seat now ị ga-achọba allocation, chọba people's money, chọba ego ndị constituency gị, and ọ bụ na ego ha elughị gị aka ndị bụrụ gasị na-enyere gị rie ha ga-ebu gị ji na aja mgbe ahụ ịfụdat na ị kwesịrị ịnọ nwayọọ ka ọ ji oluo mgbe ahụ ikwu okwu people eme gị understand. Ejikwa na mmacha wee makpuo ebe anwa maka na politics emego some people tata fabụrụ ndị ajụrụ ajụ. If you that me asị mbaka all politics taa mere mbaka a na-afụzi ute ofu anya mana before mbaka bụ voice of the east until ọba iti ọnụ na politics because politics abụrụ eziokwu. Onye ahụ ị na-akwele ị national ga-adị mma ịba ebe ahụ onye afọ agha ana onye ahụ agha ha na ọda ngụnwa n'isi Mathias baa n'ụlọ. O nwere ebere mmadụ belu akwa nwunye ọ dịka onye agbụla onye anwa. Onye ọbụla mee nke ọ na-eme ka ana Igbo dị mma.